n'oge ọ na-agba igwe mmadụ jupụtara n'ebe ahụ bụ ndị obi aṅụrị juru n'obi bụ ndị nkwado okwu. Gọvanọ Soludo kọwara otu APGA dị ka otu Chineke ji aka ya wee guzobe ma kpọkuo ndị otu ọfụ ahụ ka ha tụnye ihe nke ha ga-aba uru maka nhọpụta na-abịa abịa n'ọdịnihu. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti bụ Ejika Bana ji akụkọ a wee bịa. Ya bụ gọvanọ kwuru na dịka ndị nkwado ha karịgoro 1,000 mmadụ enweela olileanya na a ga-enwe nnukwu ntụrụugo na ya bụ nhọpụta na-abịa abịa maka APGA. Ọ kpọrọ oku ka onye ọbụla gbasie mbọ ike baa n'ime ime obodo kpọpụta ndị mmadụ gwa ha ozi ọma gbasara ọrụ ọma APGA nakwa Soludo na-arụ na steeti a. Ife niile ụnụ na-afụ a na-eme na Anambra, whatever you are saying, onwebara dị ife ụnụ fụrụ. Anyị kwe ndị Anambra African Dubai Taiwan Silicon Valley and ebe a ka anyị na-eje. Onye chairman APGA na steeti a Barrister Ifeatụ Obi-Okoye kọwapụtara na enweela amụma ibido nke bụ ọrụ dịka enwere ya bụ nkwekọrịta njikọ ọnụ iji wee hụ na emepụtara ebumnuche nke ya bụ pati. Na mbụ ka onye bụbu onye isi oche PDP Honorable Chukwudi Umeaba mere ka amata na njikọ ahụ na-egosi ma na-akọwapụta na ha ga-esozi na ya bụ ụgbọ na-aga aga nke Soludo nọ n'isi ya dịka a na-akwadobe ya bụ nhọpụta nke na-abịa n'iru. Enweela amụma dị iche iche nke na-egosikwa ezi ọrụ dịnụ maka ime ka ya bụ nhọpụta gaa nke ọma na steeti a.